ndị be anyị ndị Igbo anyị abịagwụkwa ọzọ ka anyị si papa abịa ka anyị si eme ka anyị si anọrị anyị abịagwụkwa ọzọ n'ụbọchị nke taa biko nwanne anyị nwaanyị ọtụnụ anyị afọ anyị afọ m bụ Sista Ngozi Nweke. ka o si na-adị n'ụbọchị nke taa o nwere asụsụ anyị bụ ndị Igbo na-asụkebe n'oyibo anyị na-amakwana ihe ọ bụ n'asụsụ Igbo anya gwakena anyị ihe a na-akpọ bọket n'onu Igbo. O nwere ofu nwoke bụ anyị n'oge gboo, nyanwa bụ onye izi n'obodo anyị zijere nwa ya kọleji, nwa ya wee gbuo kọleji wee nata. O were mbọsị a na-eme mitin ụmụnna wee bịasị ya mitin, so nwoke a wee chọọ ka o kwuo okwu, nwoke nke ọzọ wee sị ya nọdụgodo ana ka ekwucha ebe a na-ekwu. O wee sị ya gị mechie ọnụ nọdụ ana, izijere nwa ya kọleji ịma ihe a na-akpọ gbokiki. Since ndị mmadụ na-akpọzi ya gbokiki. Unu anụgo ọ sị na gbokiki ọzata ọ bụsị na ọzata ọ sị na ọzatara ya ị ga-afụzi wekwa marụ daalụ.